Igwe Okwumadakwana, oke osisi Nnewi, the royal cabinet, ekene m, kene igwe. Ee, Nnewi, Nnewi bụ nnukwu obodo, an ancient kingdom. Ọ obodo Chineke gọziri. A na-ekwu African Dubai, Taiwan, na-ekwe na African Taiwan ka anyị nọ na ya taa. Ọ obibo mere eme, edeghị akwụkwọ maka obodo a and the royal palace. Igwe a bụ the foremost igwe anyị nwere na Anambra, 59 years on the throne. Ọ bịa wee dị 97 years old. Ife nọ na-agụ ya ka ndị azụ maka every function ije, most functions na Anambra, iru ebe a, ị ga-afụ igwe Nnewi. I don't know how he manages to do it at 90 something years. Security, wait, wait. Oh, Peter. At 97, ọ na-eje functions and I quite, in fact, I nọ na-abịa before m pụtawa ka ejego m ọtụtụ ife sị na o nwere ọkụ osi na-ede tata. Ife na-agụ ya oge nsepụrụ a n'ebe a bụ na nto mma like dịka ya, ma ọ bụ na nto maka na wee bata na palace a tata. For me, it's an honor, it's a privilege ịbatalụ ebe a to pay homage to our foremost traditional ruler na Anambra. O nwere igwe tọlienụ, both by age and on the throne. Not quite sure that there is that. So na Nnewi nwere good luck and blessing na eji gọzi Nnewi bụ by the royal throne ga-ezu Anambra niile ọnụ in Jesus' name. Ọkwanye aka nsị ka m bịa maka ife a m bịa just etu a nsekpu obi m aka n'isi, ewelugo m ya nwụ ngọzi na-ana tale nwa mgbafa na ọkwanụ ịtụwakwa ife anyị na-achụ ka Anambra dị mma. Mana ebe anyị bịa bụ Nnewi, nnukwu obodo. Edere akwụkwọ maka Nnewi in the 1980s, akpọrọ ya the Japan of Africa. Obodo a nwere all it takes. Ife ọbụla achọ ka obodo a bụrụ, ọ ga-abụ ya. Oge m na-eme campaign ka m kwulie na the Nnewi model ga-abụ the example anyị ga-eji were anyị na-asị na anyị na-achọ ka Anambra bụrụ a livable and prosperous homeland, na anyị ga-ebido iche maka home, ndị be anyị ga-ebido ịnọchi aka ka anyị mee Anambra, maka na ndị a na-ekiri ekiri a na-ekiri mmadụ, na anyị ga-echigata ka anyị mee ebe anyị na o nwee nwatakịrị Anambra si ebe a na-eje ebe ọzọ, ọ ma abụzi because o nwere an option, ka Anambra bụrụ ebe a na-abịa abịa, ọ bụrụ ebe esi were eje ebe ndị ọzọ. Ọ Nnewi bidoro ya after the Civil War. Bọ ọ Nnewi bidoro ya. Emesị ịchọrọ ụfa ma gịnị gaba Nnewi wee develop Nnewi etu ọ dị. Mana etu a Nnewi dị, ọ ka kwesịrị ịka mma karịa etu a 100 1000 times, ma ọ bụrụ na anyị ncha jikọta ọnụ. And message m ga-enye tata iru ebe abụọ ọfala abụọ, ndị Nnewi, come, let's work together ka Nnewi realize its God-given potentials. Come, let's bond together, maka I love Nnewi. Edego m maka Nnewi, kwuo maka Nnewi, the potentials dị immense. A na-afọ ekwu maka automotive industrial park and so on. Ọ dị near Nnewi, mana ọ Nnewi ga-apawa ya. Ife ọbụla ịchọba Nnewi bụ atọba afọ bụ na Nnewi. Mana ụnụ amaara nụ billionaires nọ na Nnewi, ma millionaires nọ na Nnewi. Ọ dị ka ụnụ nwere the highest concentration of any community n'ala Igbo. Bọ mana ụnụ ha ka enyi nụ, unu ga-enwe oke ka gịnị ka enyi. Let's come together and make this place ka ọ bụrụ a model. Let's come together and make it a model. Ọbịa n'anya anyị abịago. Mụnwa dị determined. Ọmụnwa, I love Nnewi and I like to make a statement with Nnewi. Ma ọ bụrụ na ndị Nnewi mee gịnị, kwe Ndị Nnewi kwe for us to work together, we'll make it Nnewi whatever it can be. The resources in Nnewi, mobilizing us together. Anyị abịaghị abịa m Nnewi one day wee gbaa 4.5 hours gbaghalịa ụzọ niile dị na Nnewi. Abịa m ya twice. The first day I bịa, Honorable Smart was leading us all around. Anyị na-akpaghalịgide chijiwe mmiri na-abịa, anyị na nsị na mma abịakwu ya again, bịakwu ya again na 4.5 hours. Anyị gbaghalị ilo niile dị na Nnewi. Anyị gbaa ma the Bank Road, fụ etu ọ dị, fụ the Ọba Road bụ Federal Road, fụ elu izu na anya dị ya. Gbalụ bịa ebe a na-alụ Shoprite ọsọ, anya mmiri wee pụọ m sịwa ebe a bụ Nkwọ Triangle. Ebe a ụwa niile bịa Shehu Shagari, ebe a ka eresibiri ya, ebe a ka echiri Ikemba Nnewi, ife a na Nnewi, ebe a ka anyị bịago campaign, ebe a ka ụwa niile na-abịa. Ebe a bụ so obi ndị Nnewi nwere, Nnewi niile na-agbakọrọta etu nsogbu amalị ahụ amarakwa mma na-asị asị eziokwu ga-asị Nkwọ Triangle. Oge ndị Nkwọ Triangle apụrụ m ọtọ ebe a, anya mmiri pụọ m n'anya wee sị ma na the dry bones will rise again, the dry bones will rise again. Anyị niile, we can bond together. Mụ as governor of Anambra, I am determined that Nkwọ Triangle, we can make it whatever we design. Anyị nwere our own design. A ga-eyinye ya velveteen ma ọ bụrụ na ndị Nnewi megịnị kwe. Ụlọ kwere, ndị Nnewi, ụlọ kwe, a ga-eyinye Nkwọ Nnewi, the triangle, velveteen. Ọ bụrụ na ụlọ kwe, let's work together and make Nnewi, the triangle, my part. Ọ bụrụ ebe obodo ga-eme gịnị ga na-abịa. Number one. Number two, anyị na-emesiala ụzọ niile dị na Nnewi, mana a ga-ebidogoro idozi elu. I think the Isaho to maybe in Ifa Road to Teaching Hospital, the Isaho Road, eh? To Gerafia, Nnewi Hotel and whatever, that hotel. Then enwere nke ọzọ, Ọkpụneze to Umuezeago or something to Teaching Hospital. To permanent site. But anyị jere ịgba Ọkpụneze, mmiri zoro. Ife niile dị ebe a, ị na-aba, ị na-apụta. O nwere ndị nọ n'akụkụ ebe a. Ofu nwaanyị wee sị na nna m, anyị na-achọ ịtọn. Ọ sị, ei, na o nwere onye gwara ya na ụzọ a na-ada abụ ya agba. Wee sị ya na ọ gwara ife anyị bịa ka anyị gbaa ya na anyị ga-alụ ya alụ ọmanye elu. Mana award go the contract. Na anyị ga-ebido ọrụ ya. Onwe Isaho gawakwa Otolo to permanent site. A na-alụ ya alụ, award go the contract and we have paid the mobilization. Ọkpụneze award gị, a na-alụ ya alụ, anaghị alụ ya. Ka abụrụ nke bụ mụnwa na-abịa ịbịa flag ba up very soon. The next few days and weeks in January, February, I ga-abịa flag ba up and the contractors will be, because we have paid them all their mobilization. A ga-eyinye Nnewi velveteen. Anyị na-abịa na Bank Road, afọ m etu ọ dị. Ọ na-asụ oyi, mkpụrụ etu a ka o kwesịrị ịdị. Ọ ya maka awụ Boulevard Nnewi. Efu ife ka eji aba abata obodo, a na-ajụ ka eke obodo dị. Onye bata Nnewi, ọ gbara Bank Road, ọ gbara ebe a the triangle dị, ọ gbara Ọba Road a and so on. Ịma na ọbịa ọrụ Nnewi n'ugbo, mana anyị na-abịa, anyị ga na-abịa nwayọọ nwayọọ na na-elist ba, na-elist ba honorable member na ya edibe na-elist maka ụbọchị anyị bịa. Smart nọ anyị gba nke agba, ọ divert anyị ụzọ nke ọzọ bụ anyị asị ya mba, anyị onye ọnwa nke ndụ wee bịa. Anyị gbakọ gbakọ maka anyị agbara ụzọ ọgba ọkụ, anyị sikwa anara mba. Anyị gba, anyị gbaferegide na Nnewi, gbaferegide, anyị nọgidesi ya nwoke ka nna aka nwa ụbọchị ọzọ mbịakwa. Ehe, mana nnọọ, Smart, thank you very much. Ịnwe nke ọzọ ị na-azọ, ịzọ ya, mana na onye nke ya anọchiziri gị, ọbịa ya abịazi ebe a. Ọya na ọya ya anọchiri na House of Assembly nụkọ. Ọ kedu ebe a na LAUTECH. Ọ si na-edezikwa n'akwụkwọ, si na-edezikwa. Emesịa, nke smart enyere anyị na na-ege ntị, list nke smart enyere anyị, honorable enye anyị nke a, anyị abịaba. So don't bother, don't worry yourself. Mana the message m na-enye ụnụ bụ na Nnewi ra ka enyi, and I may exploit the potentials dị na Nnewi, the resources dị na Nnewi. The resources dị na Nnewi can build a whole state. The resources dị na Nnewi can build a city, ọ bụrụ a modern city the world ga na-abịa to. Anọzi now, let's come together, work with the government, mobilizing our resources, God-given resources, to put Nnewi on the global map. Ọnya bụ the journey. And today, anọsikwa m ndị Nnewi, come, let's work together to put Nnewi on the map. And I'm ready. Unu dị ready, we'll work with you. And na ọfala anyị bịa tata, with nna anyị nọ 97 years active. Ọ bụkwa 97 nke a na-ekwu ọnụ. Nọ 97 nke mere gịnị? Akọrọ akọ. Our prayer na this birthday bụ na 97, ịma Genesis 6 verse 3, ọ sị na "My spirit shall not abide in man forever, but it is given to live in him for 120 years." Ọ ife dị na Genesis 6 verse 3. Ọ nke a ka m na-elote. Adị m elote ndị na-ekwu 70 na 80, maka na anya ọ gafego nke a. Ife a na-ekwuzi okwu ya na because e nwere changes in technology. Technology abịago. Mgbe e kwuru nke a, ọ gago thousands of years. With changes in technology, enwere ike na-ene 150 ka ọ na-akụ on the line. Nna anyị dị ndụ anya ka m ji asụ mgbe anyị toro anyị adịghị anyị. Since your leadership, not just na Nnewi, but na Anambra, the exemplary. Anyị ga-ewerezi as a point of contact ikpe ekpere na Nnewi will rise and rise and rise. Na ekpere ekpere in the 1980s, not Japan of Africa, I get to realize his God-given potentials in Jesus' name. Nnewi, ekene m ụlọ. Solution. For your solution. Solution. Let you know, shall we take